na-ekene m ndị ichie, ekene m Arụbụnagụ, ekene m ọra mmụọ, mmụọ na-emelụ nwada Christine Ijeze iwe, na mmụọ onye nwada Christine Ijeze na-emeli iwe. Ekenekwa m ezumezu ọra mmụọ, kene eze nwoke Iteego, eze nwoke Oroma. Isi na ya bụ na mgbata ọ gbatala unu ndị ichie site na ele ọkụ si enye anyị nsogbu, na wee gbatala anyị ọsọ enyemaka, si ka anyị weta na power bank a ga-eji wee na apọwa fon anyị wee na-alụ ọlụ unu ndị ichie. Ya bụ power bank bụ 30,000. Ya bụ power bank 30,000 ahụ onye ka anyị ji n'aka iwe. Anyị na-abụ na new brand power bank na onye bụ Christine Ijeze onye nyelie anyị si ka anyị wee ka ọkụ anyị ghara ị na-anyụ anyụ, ka oge ọbụla ya na-complain na obere oge ọkụ anyị anyụ, wee weta ego nye anyị si anyị jee ka anyị gotie, ka anyị wee na-akwado na ibe anyị na-eme dị ya mma, na usoro ọrụ anyị na-alụ dị ya mma, na o kwesịrị na ọkụ anyị ya na-anyụ anyụ. Onye bụ Christine Ijeze ka unu gọzie anyị, o jebe na ọ ya ejeta iwe ọma, ọ kụwa na ọ ga-akụta iwe aghara akọ na akpa ya. Anyị si ezinụlọ ya ga-abalị ya uru, mbọ ọ na-agba n'ezinụlọ ya ya abụli odo n'igwugwu. Anyị si na iru ọlụ ya ya abụli odo n'igwugwu. Uche mma ghara echie, uche mmadụ abịa ghara echie. O jebe na ọ ga na-ejelu, ọ nara na ọ ga na-analụ, na ọ na-alụta weta iwe dị mma, were iwe dị mma ya lụta ụlọ. Ọ nke ka anyị ji bụ nke ka anyị nwe, nke anyị nwere 20,000. Ya bụ 20,000 onye ka anyị na-eyuzu, mana tata na anyị enwego 30,000. Etinyezi enye na 20 na 30 join anya, ibe dị iche ga-adụ. Anyị anara ọkụ, anyị anara anyụ anyụ, maka na anyị ma na anyị bụ ndị na-anọ online oge ọbụla, maka na ndị mmadụ ọlụ anyị na-alụkaba bụ online, na ndị mmadụ bụ online ahụ ka anyị na-aba ji akali. Na wee sị na ya bụ 30,000 megawatts anụwa adịkwulu, ọ ya enyekwula anyị aka bugotekwe ya bụ iwe gbasatalụ anyị nwa nga na-anọ online n'iwe gbasala ọlụ. O nwekwara onye ọzọ kwekwara anyị nkwa iwe gbasakwalụ power bank ekpa, dịka mmadụ dịka ya bụ Osinachi Ibekwe, ya bụ Osinachi Ibekwe o kwekwara anyị nkwa power bank na ọ ya enyekwa aka, wetekwala anyị power bank ka anyị ghara ịga na-ekwu okwu iwe gbasatala ọkụ. O wetekwe nke o kwere anyị na nkwa, anyị welu nke anyị chaji ya, nke na-alụ ọrụ, nke gwụba anyị etinye nwanne ya n'ọkụ, nwanne ya na-achaji, anyị na-eyuzu nke dị on, nke dị ready. Tufu nke a na-eme ready na ọkụ adụrọ, na ọkụ adụrọ, anyị ewetelite ọkụ etikwe nwanne ya na-achaji, anyị welu nke achajiri wee na-alụkwa ọrụ. Iwe a na-aga aga ebe ọ na kọntra anyị nọ n'ime ya, na mmadụ ya na-akwụ ụgwọ ọkụ
na ọ yara na-eyuzu ọkụ ọkwụrụ ụgwọ ya. Nsogbu adịrọ ọrụ mbọsị Chukwu ya ewetala anyị onye ndu. So ndị anyị ka bụ na this country bụ ndị ọchịchị. So ọchịchị wa na-achị anyị n'ushi. So na-eme onye ọdụ na-eme elusi ya. This country is a lawless country. Enwere iwu dị na this country. So ndị isi na-adị iwu weda iwu immunity akọva anya mana nwa ogbenye daa iwu abutie na Federal House agụrụ iwu ejidewe law do na this country ejide alụwa ọlụ. So law and iwu na-alụ ọlụ n'isi ụmụ ogbenye ọ bụrụ n'isi bụ ndị na-achị achị na-aghọta. So anyị na-akwụ ụgwọ ọkụ ama m ego na anyị kwụcha maka ụgwọ ọkụ mana anyị anara abụ ọkụ. Okay, iwe dịka this online iwe dịka ma DSTV and the GoTV wa Denver a na-recharge kwa every month. Na anyị na-recharge cha anyị anara watch adị enene maka na ọkụ adịrọ. Generator enwecha generator fuel eji ya use generator tie ego fuel tie ego. You can buy fuel eji wee use generator. The NEPA akwụrụ ụgwọ you can see light. Ọrịa bụ no bad country and bad iwedịrị anyị na onye ọda na manage. So na nwere na nwanne anyị nwoke tili egwu si na amaka ọjọọ na anyị ya ebi. Ndala osi na ede na anyị ebi. Anyị ebigolo Igbo anara agba las. Nwere iwe mekete ka anyị bụ Igbo yọọ nni. Na anyị bụ Igbo ga-adị. Anyị kene m ndị ọbụla na ụdị onye si agbata ọsọ enyemaka iji nye aka iji bụ ndị wụrụ iwe omenala n'anya ịbụ ibe anyị na-eme n'anya inye anyị nkwado ka onye si nwee ike oke onye nwere ike. A sị Chukwu na ọkpụ ana na ndị iche ya agọzicha onye ọbụla. Na anyị kene ege ụmụọmị Christine anyị sị na ọ ga-adịrị na mma. Anya bụ ozi ziri anyị n'olugo anyị aka. Nke a bụ 3000 megawatts. Na nke o si na Chibekwe anyị na-atụ anya nke gị eduka ele isikwa ọ batakwa anyị wekwele nke gị tinyekwe anyị chaja nke anyị na-eyuzu nke egwuba. Before then we weta ọkụ since last 3 weeks now ọkụ abịara. Iweba meba wetara ọkụ eweta bọnụcha appliances ndị mmadụ. Ịghọta bọnụcha many things ndị mmadụ. Ndị ahụ bịakwa bulukwa iwe jebe mekanik njeje lụ iwe rabọnụ. Ịghọtara na-akwụkwa ụgwọ ọkụ. So ọ na ọ dịrị izi need this power bank ebe ọ nọ iwe chọrọ na-elewa si chọ ka isi na-ebi. Nsogbu adịrọ. Nweta power bank ọdụgodo 3 na 4 pọwacha anya. Mgbe anyị ewere ọkụ eleba anyị enye anyị ọkụ ụfọdụ oge mechie 1 month to 2 months. Onye ahụ ka na-eyuzu no power bank nwayọ nke gwụwa oje tinye nke nwụrụ anwụ n'ọkụ. Nwere nke reserve o ji welu na manage wee na-alụ ọlụ. Wee na-emenụ oge a na-aga udo obi a na-achị. Ekene m onye ọbụla ndị niile na-agba mkpu enyemaka iji bụ na ọlụ anyị na iwe anyị na-eme na ihe gbasara ndị ichie anyị na-eme ndị ọdụ ụtọ n'obu ndị ọdụ mma n'obu. Anyị sị Chukwu ya agọzicha onye ọbụla. Na anyị sị na anyị kene ege ụmụọmị Christine ọ ga-adịrị na mma. Arike walụ ọjị. Anyị sị nkwado inyere anyị Chukwu na ndị ichie ya agọzi gị. Ndị baghara akọ na akpara. Ị na-anya ebụba na anyị eji ebe a wee chaji fon. Na anyị ejetu ikwu ya n'ọkụ ka ọ complete the current.
ọ dị 90% ka ọ dị now. M na-eje make sure na ọ complete to 100% ka ọ ghara inwe akụkọ na ya. Na esi arụ ike walụ ọjị